Ndị be anyị ndewonu. Ahụ ka m sachara dị n'ala ihi ụra. Tupu m hie ụra, mgbanite fon mepee Facebook wee fụ ebe nwaada Amara si ka anyị maa aka sọọ asọmpi ego Igbo. Wee sị na ya bụ ife na m esonyekwanụ. Ada sị na m ya ha eche ka Chukwu, maka tupu chi ya na-efo njecha ọrụ nata ndị be anyị ya emechaa na ihe onyonyo. Wee sị ka m soro na ndị izizi. He na-akụ n'ebe a ugbu a bụ nkeji 20 ka o ji gafee elekere 9 na nke ihe ndị bekee kpọrọ Eastern Standard Time, oge ndị Montreal, Canada. So akwụkwọ nke m chọrọ ịgụ bụ akwụkwọ nke a kpọrọ Nwamma. Onye dere ya bụ Ogbonna ya Mark Okoro, onye ejikwanụ Maazị Ogbonna ya mara n'ilo Facebook. So m na-agụ peji nke mbụ. Isi nke mbụ, nwata ruo n'igbe. N'Odenigbo, a maara Maazị Obiekwe dịka onye ọrụ ugbo ma nke ekwe na-akụ. Ọ na-arụsi ọrụ ike iji hụ na owu bara n'anya aga. Ọ na-arụsi ọrụ ike ma bụrụ onye ji ezi omume hiri isi. Ọ bụ ihe ndị a ka ndị mmadụ ji wee hụ ya n'anya, maka na onye ogologo anaghị ezo n'ahịa. Site n'ịrụsi ọrụ ike, aha ya na-ada ụda ebe niile. Ọtụtụ ụmụ nwanyị hụrụ ya n'anya maka na o nweghị onye nriju afọ na-asọ nsọ. Nwa agbọghọ ọbụla nọ n'Odenigbo na-ekpe ekpere ka Obiekwe na-eleru anya ala iji mara ma ọ nwere otu okwe ga-esi gbaa. Onye a na-agbara ama ọ na-egori, onye eboro ebubo o kwerela. Maazị Obiekwe anaghị echetụdị echiche ịlụ nwanyị, maka na ọnụ jide nri ọkpawa nganga. O doro ya anya na anaghị agba ọsọ aracha mkpịsị aka, maka na anaghị afanye ya n'ọkụ. O kwenyere na ụkwa ruo oge ya ọ daa. Nwata ruo n'igbe, ogbe ya ruo n'ije oje, maka na ihe oge ya ruru eme ya, ọ bụghị ụsa. Chinyere Ugo bụ nwa agbọghọ mara mma juru ahụ. Ihu ya na-egbuke ka kpakpando ụtụtụ. Mma ya na-ebu nwa okorobịa ọbụla hụrụ ya isi. Obiekwe elekọtala ya anya wee kpebie sị na kama ya bụ ọkụkọ agaghị atụtacha ihe niile dị n'ogbe akwụ, sị ka ogwu akwụrụ kpọọ ya anya. Ọ gara buo mmanya n'isi Chinyere Ugo wee kpọrọ ya tupu ihe mmadụ aghọọ nke onye ọzọ, maka na onye arachaghị ọnụ ya, ụgụrụ anara ya ọnụ racha. Ndị be anyị ndewonu.